Bishop ụka Anglican na Diocese Amichi Right Reverend Ephraim Ikako ekwuona ma kpọkuo gọọmenti etiti ka ọ chọọ ihe ọ ga-eji wee wenata mbenata ihe isi ike nakwa ihe arụ bụ nke ego ahụ a ga-ewepụ na mmanụ ga-ebutere ụmụafọ obodo anyị bụ Nigeria. Bishop Ikako mere ka amata nke a n'oge ọ na-agụpụta Bishop Charge ma sị n'obodo ọbụla chọrọ ọdịmma ndị obodo ha kwesịrị ka ha nebe anya n'ịmụ ihe nkụda ume ihe a ga-eji wee benatara ha oke ihe arụ tupu ewepụ ego na mmanụ makwanụ ihe yibere ihe ndị a. Ka isi na studio anyị wetara gị ozi a. Bishop Ikako toro aka na-achị steeti a Prọfesọ Chukwuma Soludo n'ihi ịgba mbọ ya na ihe mmepụta ahụrụ anya n'ọchịchị ya n'otu afọ a karịsịa n'ebe o metụtara nchekwaba na ọlụ okporo ụzọ. O kenere Gọvanọ Soludo otu o si eti mkpu n'ihe gbasatara mbawanye ikpere alụsị na-abawanye n'etiti ndị ntorobịa na ndị tonitere etonite na Anambra steeti. Ọ yọrọ Chineke ka ọ gaa n'iru nye Gọvanọ Soludo amara na amamihe ya iji mee ka Anambra steeti bụrụ Dubai nke Afrịka dịka o kwere na nkwa n'oge ịchụnta vootu ya. N'okwu ya ka Archbishop nke Ecclesiastical Province nke Niger, Most Reverend Dr. Alexander Ibezim, bụ onye kwuru okwu n'aha ndị bishọp ndị ọzọ, gosipụtara obi ụtọ ha na kwa afọ ha bịara Amichi Diocese na ha na-ahụta ihe ọhụụ ma too Bishop Ikako n'ihi ije ozi ya n'ebe ọ gbasatara ịgbasa ozi ọma na mmepe na mpaghara ahụ. O nyeziri ha ndụmọdụ ka ha kaba arụ hụ na akọrọngwa dị iche iche gbakọtara dị akatamkpa ego nke dị na ya bụ ụlọọgwụ Diocese bụ nnọọ nke a na-enekọta anya ọfụma ma were ya na-arụ ọrụ. N'okwu ya ka onye ụkọchukwu nere ya bụ ọbịa Synod Venerable David Nonyelum nakwa onye isi oche nhazi Synod na ya bụ ụlọ ụka Sir Benjamin Umejiakụ kenere Chineke na ya bụ Synod gara nke ọma ma kọwaa na nwa amadi a bụ Bishop Ikako bụ ngọzi nye Amichi na obodo ndị ọzọ. N'okwu ya ka otu onye ya bụ diocese ma bụrụkwa onye isi oche ọchịchị nchere oge nke Nnewi South Maazị Ikenna Aniagbọsọ gosipụtara nnọọ obi ụtọ ya otu mmepe nke mmụọ nakwa nke a na-ahụ anya si wee na-abawanye na ya bụ diocese karịsịa n'ebe ọ gbasatara ụlọọgwụ ya bụ diocese, School of Nursing Sciences nakwa School of Midwifery nke ya bụ diocese. Ndị bishọp karịrị 20 si ebe dị iche iche n'ala anyị Nigeria na mba ndị ọzọ nke gụnyere Bishop Ndubuisi Obi nke Nnewi Diocese nakwa Bishop Johnson Ekwe nke Diocese of Niger West. Ọtụtụ ndị ụkọchukwu na ndị ọzọ okwu ha na-ada ụda bụ ndị bịara ya bụ ọgbakọ Synod site na Amichi. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.